O ruru otu mgbe rugharịa. Akụkọ a m ga-akọrọ unu bụ ihe mere n'obodo anyị a ọtụtụ mgbe gara aga. Mgbe m ka bụ obere nwatakịrị, n'ebe aha m ziri unu tupu anyị abata n'ime ụlọ ebe a. E nwere obere nwa a na-akpọ Ada. Ada bụ nwa na-enweghị nne, na-enweghị nna. Mgbe nne Ada na nna Ada nwụrụ, nwanne nna ya bịara kpọrọ ya ka ya na ha biri n'ụlọ ha. Nwanne nna ya lụrụ nwaanyị ma mụtakwanụ otu nwaanyị aha ya bụ Mgbaafọ. Obi adịghị Ada ụtọ ibi na ezinụlọ ha n'ihi na ha na-emegbu ya emegbu nke ukwuu. Ha na-edunye ya ije ozi niile nọ n'ụlọ ha, nke tinyere ịgba mmiri, ịkpa nkụ, ịsa akwa, na ime ihe niile bụ ozi nọ n'ụlọ. Ọtụtụ mgbe ọ ga-ejegide ozi wee ruo mgbe chi jiri. Obi adịghị Ada mma ma ncha. O ruo oge eji eri nri, ka ha nọ n'obi na-eri nri dịka ezinụlọ, ha na-edunye Ada ka ọ gaa n'ụlọ ebe a na-esi nri, ya na nkịta wee na-erikọ nri. O ruo otu ụbọchị, nwunye nwanne nna ya lọtara ahịa were zụta ọtụtụ ụdara na-atọ ụtọ. Ha wee nọkọọ dịka ezinụlọ wee rawa ụdara ahụ were rachaa. Mgbe Ada bịara ka ọ jụọ ha maka ụdara nke ya, ha wee chịwa ya ọchị, bawara ya mba, sị ya kedụ ọnụ o ji ara ụdara. Ihe a wutere Ada nke ukwuu. O wee pụọ n'azụ ụlọ n'abalị ahụ were bewe akwa. Ka Ada na-ebe akwa n'azụ ụlọ, oke amụma gburu. O wee hụ ihe dịka nnụnụ nọ n'elu na-abịa. O wee lezie anya hụ na ọ bụ mmụọ ọma na-abịa ihe ahụ. O wee sekpuru ala. Mmụọ ọma ahụ wee sị ya, Ada m, hichaa anya mmiri. Akwa gị eruna m
na ntị. Were mkpụrụ ụdara a bịa kụọ ya, gbaa ya mmiri. Ụdara a ga-amịtara gị ụdara kacha ụtọ n'ụwa. Mmụọ ozi gwara ya, arịkwala ụdara a elu. Ada wee kelee mmụọ ozi ahụ. O wee gawa. Mgbe chi hụrụ, Ada wee gaa ngwa ngwa n'azụ ụlọ, were gwuo ọnụ, were lie mkpụrụ ụdara ahụ. Kwa ụbọchị ya bịa ya gbaa ụdara ahụ mmiri, mana ụdara ahụ anaghị epukwanụ epu. O ruo otu ụbọchị, Ada wee gụwara ụdara ahụ egwu, na-arịọ ya ka o biko kwuoro ya. Ụdara m pụọ, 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 pụọrọ onwe nwanne, pụọrọ onwe nwanna, nwe nwanna, nwe nwanne. Elu ụwa bọrịrị, onye nọchọlawa. Ka ọ gụsịrị egwu ahụ, ya hụ na ala wee na-emegharị ahụ. O lezie anya ọfụma, ọ hụrụ na ụdara ahụ epuola, pupụta n'elu ala. Ihe a gbara Ada gharị nke ukwuu. O wee were obi aṅụrị wee laa. Mgbe o rukwere n'ụbọchị ọzọ, Ada bịakwara ebe ahụ, bịa hụkwa na ụdara ya ka pekwara mpe. O wee gụọkwara ya egwu ọzọ, na-arịọ ụdara ya ka o biko too. Ụdara m too, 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 toro onwe nwanne, toro onwe nwanna, nwe nwanna, nwe nwanne. Elu ụwa bọrịrị, onye nọchọlawa. Ozugbo ọ gụchara egwu a, n'anya ya, o wee hụ na ụdara ha bidoro na-eto wee too. Nke a gbakwara Ada gharị nke ukwuu, mana ọ masịrị ya nnukwu. O wee chịa wee laa. Nke bụ na mgbe ọbụla o jesiri ozi nọ n'ụlọ, ihe izuzu ọ ga-eme bụ ịgbara gaa lee ụdara ya. Mana mgbe ọbụla o lekwara ụdara ya, enweghị mkpụrụ na-anọ n'elu ya. O wee gbatakwa ya n'obi ka ọ gụọrọ ụdara ahụ egwu. O wee gụwara ya egwu ka o wee mịa mkpụrụ. Ụdara m mịa, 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 mịa. Ụdara m mịa, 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 mịa. Mịara nwe nwanne, mịara nwe nwanna, nwe nwanna, nwe nwanne. Elu ụwa bọrịrị, onye nọchọlawa.
Ka ọ gụsịrị egwu ahụ, o wee lelie anya elu wee hụ na ụdara amịpụtara n'elu osisi ahụ. Nke a masịrị Ada nnukwu. O wee laa. Obi tọọ ya ụtọ. Kwa ụbọchị ọ bịakwa lee, ụdara ya amịpụtala, mana ha niile enwebeghị nke charanụ. Maka olileanya Ada niile bụ ịratụ ụdara bụ nke asị ga-awụ ụdara kacha ụtọ n'ụwa niile. O ruo otu ụbọchị, obi ya wee metụkwa ọzọ ka ọ gụọrọ ụdara ya egwu. Ụdara m chaa, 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 chara nwe nne, chara nwe nna, nwe nna, elu ụwa bụ ọrịrị, onye nọchalawa. Ka ọ gụsịrị egwu ahụ, o lelie anya elu wee hụ na ụdara ya achaala. Ha niile achaala. O wee chee, kedikwenụ ka ọ ga-esi wee ghọta ụdara a, ebe ọ bụ na mmụọ ozi gwara ya, arịkwala ụdara a elu, ọ ga-enye gị ihe ị chọrọ. O wee gụọkwara ya egwu sị ya, bikonụ ụdara m daa. Ụdara m daa, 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 dara nwe nne, dara nwe nna, nwe nne, elu ụwa bụ ọrịrị, onye nọchalawa. Ozugbo ọ gụsịrị egwu ahụ, o wee nụ ihe na-ada kpịtịkpịtịkpịtịkpịtịkpịtịkpịtị. O wee bụrụ na ụdara ahụ adasịala. Obi tọkwara Ada ụtọ nke ukwuu. O wee chịkọrọ ụdara ya wee lawa, gaa zoo ya wee na-ara ya otu kwa ụbọchị. O ruo otu ụbọchị, Ada nọ n'okpuru osisi ya wee na-ara ụdara ya. Mgbaafọ were bịakwute ya wee sị ya ka o nye ya ụdara ya. Ada wee gwa ya na ụdara abụghị nke ya. Aha! I were ụdara m, nye m ya. Nye m ya. Ọ bụghị ụdara gị, ọ bụghị nke gị, ọ nke m. O si n'ụdara m a m kụrụ dị ebe a. Ha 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 ha! Ị dị afọ ole nke ịkụ ụdara ha otu a? Ọ ụdara nna m. Aga m arị ya elu ugbu a. Hụrụ ụdara m. Nkọwa ọ kọwara
ejughị ya afọ. Ọ bụghị ụdara O gị. wee sị na ya ga-arị Ọ ụdara bụghị ahụ nke gị. n'ihi na ọ sị nke na m. ụdara ahụ bụ ụdara nna ya. Arịkwana ya elu. Anakwaghị Ada arị ya wee elu. gwa ya sị, anaghị arị ụdara ahụ arị, mana ọ kpọchiri ntị wee rịa ụdara ahụ. Ozugbo ọ rịrị ụdara ahụ, ụdara wee towe, togaruo nga na ụjọ ekwekweghị nwatakịrị ahụ iritu n'ụdara ahụ. O wee tiwe mkpu, kpọkuwe ndị mmadụ. Mmadụ niile nọ n'obodo wee gbakọọ. Ka ha gbakọrọ, ha wee gaa bute mbe kacha ogologo n'obodo ha, were tinye, mana enweghị ebe o ruru. Ha wee rịọwa Ada ka o biko kpọtuoro ha nwatakịrị ahụ. Nwanne nna ya na nwunye ya wee sekpuru ala na-arịọ ka ọ gbaghara ha na ha agaghị emegbukwa ya ọzọ, mana ya biko mee ka nwa ha lọtuta. Ada wee gwa ha na ọ bụghị ya mere ka nwa ha gbagoo elu, mana ka ndị mmadụ ji na-arịọ ya, o wee metụ ya n'obi na ọ gụọrọ ụdara ahụ egwu na o nwekwara ike ịgbadata. O wee gụọrọ ya egwu ka o biko sụọ mkpụmkpụ. Ụdara m sụọ, sụọrọ onwe nwanne, elu ụwa bọrịrị onye nọchọla. Ozugbo ọ gụchara egwu a, ụdara a wee bido sụwa. O wee ruo otu ọ hakwa na mbụ, mere ka Mgbaafọ ji wee rituo na ụdara ahụ. Ha wee gbakọọ Ada wee rịọwa ya, sị ya na bido taa gawa na ha agaghị emegbukwa ya ọzọ, na ha na-akpasị ya agwa otu ha si akpasị onwe ha. Ha wee biri n'udo site ụbọchị ahụ were gawa n'ihu. Ifo Jakpi. Thanks for watching. Did you enjoy watching the video? If so, did Ada do the right thing by forgiving Mgbafor? What did you like most about the video? Get an adult to help you write it in the comment section. Bye. I hope you enjoyed the video. Please give it a thumbs up, click the notification button, subscribe and share with your friends. Thank you.